inu ọzọ si na nkịta si na kama n'ihe nya ji atalụ na-enenye anya enu bụ kama ọ ya adapụ na nke ọ daba na akpịrị ifu nkịta egbuta anụ ata onye anya mgbe nkịta akpọrọ ọ ga-adara nya daba na akpịrị ọdụ afa efu azịa n'afọ ebe ọ na-eje ọ dị ma ọ bụrụ na ọnwụ ihe ga-abụ inwe ihe ama ụlọ n'abalị gị ga na-efunarị gị ọ dị ka ihe dị ka nna nke ọ dịghị ka nna gị nwere ihe ọ na-alụrụ gị nwere ụlọ ọ baara gị ọ dịghị ka ị na-eme ihe ọ dịghị ka otu ị nwere ego n'ihi na mbọsị ị ga-achọ nna gị efu n'anya o nwere onye naghị agwanwu gị okwu ya ama na nna gị ka ọ na-asụ anya mbọsị ya anụ na nna gị anwụọ osi ya nwere ike ya nwee ego ka ya too ego n'obodo unu mana ihe ọnụ ji lụ n'okwu bụ na nna gị nọ ndụ mbọsị nna gị ga-anọpụtasị na onye abụghị nwa m na ibe anyị na-ekwe na onye a mamarịsị ebe o si na nchegbu na nwa mana ọ bụkwa nwa m mgbe aka onye a ga-afụ na ihe mgbe na-aba ndị obodo ya ebido na-afụ ya ka onye ọbịa onye ọbịa ka ọ bụzi akpụ nzukọ ụmụnna ma mkpụ ya akpụ onye obodo ama mkpụ ya achọghị igbu izu asị ya pụọ n'ezi mgbịrịgba ọ na-apụ ahụ mmiri amakwa ya eze ifu na ego ị na-anyị nwe bụ eji asọpụrụ gị na ọ bụdo ego ka eji asọpụrụ na nna maka na nna anyị ya asọpụrụ ọja ahụ nke ịbụa ọ bụrụ na ọ nwere ebe okpuchido mmadụ o nwere onye ga-abụ ọbịa ụmụnne ya ekpuchie ya ya ama na onye enwere ọ na-alụ obilu n'ụlọ nwanne nke ụlọ ọta nnukwute ụlọ nwanne ya nke ọ tọrọ jide ego ihe ọ na-emedebe bụ ife na-ebugharị moto o bụrụ ụgbọala pụ jee bute mmanya iche na ụgbọala iche na ihe ama na o nwere ihe onye a na-alụ ọ nakọta ịnụ nọ n'Abuja ọ na-Abuja ọnwa isi gbara sị nọ ọnụ pọt ihe ama na ihe ụmụnne ya ka ọ na-ebugharị ojije Legọs bute ibu bunata pọt bunye nke a na ebe nke ahụ achọrọ obere ego bụrụ ife ọ na-anya oke ụgbọala ihe ama na onye enweghị aka ọrụ oruzie mgbe ya na ụmụnne ya ga-ese okwu onye asị apụọ na be m onye asị ebunyeka m ụgbọala m onye asị amaghị azụere nwa gị na-azụ na akwụ onye asị na machọzi ife na be ife onye a ka ọ na-anọzi n'obodo na-anọzi na be ha igbo ukwu nwezi onye eji nwezi onye na-abụ ihe ama na ụmụnne ya kpuchi ya onye nna onye ọ nọzi n'ụlọ ịma ọ bụ na mgbịrịgba ọnụ ewepụ mgbịrịgba ọnụ mmiri ama eze n'oke mgbe ya na ụmụnne eji nwesị okwu n'ụka na ọnwa eze na nkịta ka anyị ma na o nwere ihe onye ji ọnya bụ na ọgwụ ụfọdụ mmadụ na-asọpụrụ ihe na-ekpuchi ya maọbụ nne maọbụ nna maọbụ nwanne maọbụ afa onwe afa gara akpọọ ya afọ ahụ echekọba gị ife ụmụ nwaanyị a na-esi na nnukwu obi apụta wee nụọ di osi be nna obula afa nna ya ahụ na-abịa die ọkụ ị na-anụ ya o were afa nna ya na-abịa die tikọta ha na-abụ ọnụ nke n'etiti tizie nke die na ngwụta ọmụgụ na afa nna ya ahụ na-ada ụda na ịkpọ ha na akụ aka ọnụ ụzọ emeghe ọrụ onye nna ya bụ onye isi anyị ọ amụ ya ama na Naịjirịa niile ọnụwa ji ewela afa nna ya ahụ olu obe jee na ndị na-azọ Okeke otu igodo afa nna ya ahụ o wee na-emeghe eri ya ụzọ mgbe ọ ga-esizi na be die wee pụ ịna die ga-enwezi okwu na ọ ha anụzikwa efu na ọtụtụ ndị na-asọpụrụ ya mgbe ọmahụ na odie na afọ ahụ ka ha na-asọpụrụ ifugonu nne ngwanata bịa nọdụ anyị ifugonu ka m na-bịakwa iti akụ na-ata bata ka ikpe ọkwa ntụ ụtọ isi ekwe na mbụ agwa gị n'obodo nkụrụ isi bịa na ejekwara ebu ede mmiri ama mgbịrịgba ọnụ apụ na mmiri ama eze akọwasị gị ifugo anyị gaa na nke ọzọ